Boy, Atia, speak out. Chai. Then tell me to get be a chapel. And the man he get be a judge and jump down on an etraho. You only had the beauty of marriage. Chai. November last year. Yes. November last year. Abiana January, April, May he April. April when? We are say Bishop Tony Kuria. I'm na life with Bishop, so sorry Kurugi. Okay. Bishop, Namuku. hello. Ademma enwetere mkpụrụ osisi ọma na life ma esekwanụ Bishop ndewo. But I got how guys face to face, you know. I make sure my fire look at. But I got how guys face to face, you know. I wish I to make this show. Oh, n'ihu akwụkwọ ebe a ka ị nwetere nwaanyị a n'ihu life m here ka ị nwetere nwaanyị a ịlụga now. It's like getting married. Asị m akwa na life m ka ị nwetere. Yes, on your show come with that. Watch Italia. Watch Italia. Well, please really watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. You watch Italia get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. Yeah. And came by him with the Jehovah got she legenda is only capia. No. Okay. I said, Mr. Kaikelegi, take it to Maya as one people. I get Maya Dakelegi. I only have a John Kelegi, no work on my. Awumonya kebe online onya kebe. I am a living witness to this one. Confirm all the way you show them now. Confirm you will show them. You want your pay, I'm on you, Hala. Number state. When on that till when they are born a phone say Nagile Koya gal lawyer. Bambana me boy, or just online on program look I hold here. Oh, you but it book on me boy, you meno. And the way I got law this girl, he not immediately got me his share. Yes, yes, not right. One with a number. Boy, my Murmuni, Nola, Pupon Fire, some Lotapos goes Boganola. Gather him for Sleeman. Adam free, he post in here, Managine Kuketa, Nihakukom Banine. Post so then now, post so you was bomb mother. In no quantity in our own Chineke, in our own Dominana. I want warrior like the other warrior na bomb wine in a brand game. Yeah, won't watch a prata. I'm gonna handle it at the Marie. But you need me to do that. You need me to do that. You need me to do that, you know. Because man, I have Shishi with the name Hakum because Jim Chineke Yoga, my woke on a Waba Judoro and when a coach Abia now because the Cotram Watakran. Oh. Johnny, I don't know, I'm Joy and my ball now. Joya. I'm a nena, but I am now. Continue to be doing that. Name made them more. Oh, so bad now. So bad. Two goes you know. Two goes don't worry, more la trap. You know, Lagos more with it. We'll come and see you a ball, you know. Only you the online blessing. I want to hand about online spiritual blessing. Wasunia. Amen. Thank you. No, thank you. I'm your fans.
na-eso gị before ma ahụ ya na all your ebe ole nọ asị m gị nnọọ na gị gbado anya ọ ga-adịrị gị na mma mmehie ụzọ na eke mmehie ụzọ na orie mmehie ụzọ na afọ mmehie ụzọ na nkwọ ise. Amen. All right, thank you so much. Cut on the call. So nne ọ lọtara immediately ya ahụ gị kpọọ gị na phone ozugbo ọ kpọrọ gị achọ m ka ndị mmadụ were ihe mere gị mụta ihe mgbe mmadụ ole na ole kpọrọ gị na phone. Ha buru ibu ha ka nkụ. Okay. Ha buru ibu. Okay, keze ka iji decide select onye a. Ọ bịa chata ma chemonde koromoto ndị be ya so ma snobkwa ya for 1 week. Ya makwa ya snob ọmụ. So ya bịa na-akpọ ya si na ka m nye ya time na ọ dị ka ndị ọzọ na ọ dị serious. Mechekikwa ya masị oke ka ọ dị serious. So ma akpọ mommy mgbe ahụ ọ bịara side anyị so ma akpọ mommy ya na ya ekwuo okay ya na adanne m guzo ya na adanne because adanne m dị na India so anyị kpọ video call so ma zi adanne m after adanne m ma gwa ya mommy then after mommy ma na-achọ irichi daddy m erichi m ya sị m ebe ọ hụgo adanne m hụ mommy m na no problem na ọ ga-ediga nwanne ya nwoke nke ọ tọtara ka ọ bịa n'Aba maka ya nwa nọ na Asaba nwanne ya nwoke nọ na Asaba so ka ọ gosi m ha serious ọ dị so a na-emekwa nwanne ya nwoke bịa n'Aba bịa n'ete m Aba ka ị nọ Aba ka nọ mgbe ahụ nwanne ya nwoke bịa n'Aba bịa n'etecha m ya sị na nwanne ya nwoke ya nwa ṅụfụrụ ara other brother ya ṅụfụrụ ara ya nwa ṅụọ so ọ hụgo m na ndị oke na nwaanyị a na-ele ya na ibu a na-ele ya na karata so ya ọkpọkwa vidio call anyị kelecha ya sị na nwanne ya ọ bịara hụ the girl so from that November December anyị planiwa so January February January ọ nọtara na January so February ọ dịghị nwe nkịta agbagha na no all neighbors so February ọ nọta ya gana PH so ma gana PH ga nene ya I from there I plan gowaze ihe la February and March ya bịa nara list ya bịa na banye nara list because anyị na-enye list so ya bịa nara list na April ya gokọcha ihe nọ na list bịazie kwụgwọ isi m everything kpọrọzie nabazie. Akwede happy. You are 100% happy. Yes, I'm happy. You are happy. Yeah, play a video interview with the other phone. Play here, ko watch ya. Where phone calls up on Facebook. Chote na my page. Get on my Facebook na. Ime born on my page. Owo ya huru the video na come. Godwin check. Iwuniki cho where phone gi cho video ahụ na Facebook na. Play ya mo ga na YouTube. Agi play ko ya wala na ekiri. Chai. There, as young as she is, yele to na. Rotoshi no na bedia. Bagare wa chowa neka. Chowa different amo. Chineke ba unoko. Anom na nkende Yahoo. Ema Yahoo people who ha match make ha kpoto onye ocha kpoto onye ọzọ na America. Ede wunu na boss. And one agreement between the other person and the other person. I want to this person. When you can with a 50-50. Quality volume. Traditional eba hemere ihe isi gị
ebe ahụ a bịara bịa kwụọ ụgwọ isi wepụtazie the picture. Jirinụ ngwuwe egwuregwu. Jirinụ ngwuwe egwuregwu. Ọ na-akparị mmadụ. Bịa nne, enwere ihe m na-agwa for gị that day. Akwa ngwagidere gị okwu gị bewe akwa. Nwoke ahụ emechakwa hụkwa gị bịa kwụọ ụgwọ isi gị akwa ya. Ele ụdị akwa ibere mgbe ahụ m gwachara gị okwu. Nna na-ebe akwa si na adịmalaike onye na-ashautụrụ m na adịmalaike mmadụ shautụrụ m. Gị na-abara m na otu a ka otu m ga-esi na-aga ije dị ka m kwechiri. Gị si ka m kwechiri ma ekwechiziri. Iwe onye ebe? Ahụ m onye Abia steeti. Ụta m si bara gị mba ga-ekwechiri. Kwechikwere n'ebe di gị nọ. Kwe na ihe m na-agwa gị. For you to withstand me, withstand that man. Anụ wepụta the traditional ihe agba agba nkwụ gị biko. Onye ọbụla follow this girl. Ngwa anyị chọrọ inye gị gift. Anyị nwa na-abịaghị traditional marriage ga anyị ga-enye gị gift, wedding gift with coin. Ọkwa ị ga-convert, ọkwa ị ga-withdraw ile ego gị. Coin ị ga. Mote sheme ya. Okay, ngwa aka number gị, everybody show her love. Emụọla nwa. But about to. Yes. Ị ga-amụ nwoke, ị ga-amụ nwaanyị. Amen. Ị ga-amụ nwoke, ị ga-amụ nwaanyị. Ị gaghị anwụ n'afọ ime. Ị ga-amụ ka ụmụ nwaanyị ndị Hibru. Amen. Kpaa aka nọmba ga-achọ m onye ọbụla 2,000, 1,000 ihe nwa baby things. Kpaa aka nọmba gị nne.